Adukwule Adukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti manne ha manna ha. My competition. Huh? What is it? What's chasing you? What's after you? My competition. Huh? True. I'm a single child. You know, you want to kill me and die. Why? Why would you do such a thing? Oh, Guzoro, you know, want to kill me and die. What is it? You there? What is it? You there? What is this? What is it? Leave this place, Marisa. Nonsense. That girl is under the influence of something. I'm gonna buy injection, not buy an aka. You're not button. One high on something. Oh, I go with a button. I'm so like a manish. That must be crystal meth. And it's very dangerous to human health. Yes, it can destroy someone's future. I just wish everybody would hearken into my voice and stay away from everything that has to do with hard drug. It's not good for the health. Yeah, this was soy. That is what I'm saying. Rapu nyobuna basoro ogwo. Nyobula will hard drug. Ogwo nyanda na ango. Odromma. Eziokwu. Ogwona nyara arunga. Yeah, bi na different kind of things. Na ihe amamihe na no. Yes, it makes the victim very violent and self-destruct. It's a joke. My God, thank you. Adaukwu, listen. All you have to do right now is to always stay away from anybody that takes hard drug. Okay. All right? Okay. Don't you ever try and smoke anything, inject anything, or snort anything. All right? My God, I promise you, I'm not touching it. Oh, now, actually, read the book. Mana homonya gana na kamne alana. Atokwana me lana kanga mahadum. I've heard you, okay? From now henceforth, I will be teaching you on a personal class. That is Saturdays. I will be running a preparatory class for you, just you and I, every Saturday morning. Hey, you gonna yes. Oh, thank you. Thank you. Well, this is Saturday. Saturday. Yes, you have to come very early tomorrow morning so that I will start from very there. Early. Very early. Very early. I'm a be also early. Yes. Very early. Very early, Adaukwu. Oh, I'm a be early. Thank you. All right. My competition. Thank you. I've heard you. It's okay. Let's just go. No. Adukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti manne ha manna ha. Bịama. Good afternoon. Good morning. Adukwu, ebee ka isi? Aga m ịga akwụkwọ. Ọrụkwa mma, mana ọkwaghị onye mma akwụkwọ aga akwụkwọ na. Ị mara A for apple. A for apple, B for ball, C for cat, E for elephant, E for egg, F for E for egg, F for fish. Go. Ozgo. Amakwa m agụ n'Igbo self. A for apple n'Igbo. Also, enwechara A for apple n'Igbo. Imasu enwere A for apple n'Igbo. Anụbetukwa m ka aha mbụ. A na-aga asọ aka bekee gbuo dinta egbefe kpọọ ha Hausa ibe mgbadi kalama na ọgọ mgba nkịta ṅụọ oke ọgụ kpọpọ kpakpando jee sụọ isha. Akwụgharanga. Chineke Adukwule Adukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti manne ha manna ha mama ha. Mwana sabe hambare joga. Para meni la tete tunyo. Hey! Ale be mwana gara. Akwa koti denu meka mbona haza. Adukwule! Adukwu! Hey! Mwana hapora mambare jisimza. Okay, mwaloro ta. Kaya mambare jisimza hichi. Aga hinyo mera weta.
Okay. Ama moto nwata nwa agbo ke shipulie n'ụkụkụ. Ngapa. Ọ ga-aza mbara echi. Igolokute m ngano ha. Nanga hụchie. Adukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti. Manne ha. Manna ha. Momo ha. Miku ha. Adukwu ndị Igbo. Nwata mụtara amụta. Ọma ha sụ bekee. Ma hapụ ka m zama wo. Ake nne. Bịa wo. Kem ka m zama. Ma were asụsụ. Bịa. Ana wete ngaka. Gị gbasa gị ilo. Gị. Ebe ọbụla na-aga n'ụta ị ga-abịa nga n'ụta mmeta ihe m ga-eme ngata. Ama ahịji ha abụọ. Gị mana sọ gị na mamukwu na-eme. Amamu dị ajọ nwa nwe ihe nke nọ. Ị ga-ebili n'ishukuto. I have not swept the house. Gapoma. Adukwule. Adukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti. Manne ha. Manna ha. Momo ha. Miku ha. Adukwu ndị Igbo. Nwata mụsara amụsa. Ọma ha sụ bekee. Ọ na-eme ihe ọchị. Adukwu ndị Igbo. Nwata mụsara amụsa. Ọma ha sụ bekee. Ọ na-eme ihe ọchị. Ada Igbo niile. Ọmarịcha nwa. Nwa ma mukwu. Adukwu nsogbu. Nwata na-enye nsogbu. Adukwu. Adaukwu, you came very early today. What is it? Mamukwu so ga-egbu m. Mamukwu so ga-egbu gị. Why? Why would she do such a thing to you? Maka azaha mbara eji ụkọtụ m ngapụ. But Adaukwu, why would you leave the compound? Like, why would you leave your house without sweeping the compound? Why? Every Saturday morning, na m bịa special class. One ka m gbara mara ụzọ bịa n'ụkọta na m sị mbido zama mbara eji aga m eme late. Akwụghị mbara eji anya hụ buru ibu ọha ka field school m sị ka m gbara n'ọsọ bịa m mesa class ka m gaa za mbara eji. Mgbe m na-alarụ n'ụlọ ma m ukwu azamagwere ihe. But Adaukwu, that is not enough reason for you to leave the house without sweeping the compound. Who do you expect to do that for you? Is it your grandmother? Huh? But Adaukwu, why didn't you tell her about your aim of getting a sound education? Why? But do you have any particular reason why you don't want to tell her, like, let her know about your aim? Hey, why would she agree? I think you need to take me to your house. Let me speak to your mother. Jesus! My competition! Mamukwu! She! Mamukwu ane take nonsense. Onye ọbụla na-atụkwu ejo. Kwenye na Mamukwu were aka 78 years ahụ. Ọkọ ngi shock. Kwenye ogologo na irotu na ị ga-asị mkpọmkpọ ka Zacchaeus. Ana m aga biko. But all the same, I still need to go and see her. Yes, I still need to talk to her so that she will see reasons why she needs to allow you get a sound education. You need this lesson so that you can be ready for the upcoming jam. I want you to pass this one, alright? Hey, I didn't sure. Adaukwu, let's just go, okay? Let's just go and meet her. My competition. Mamukwu na-enyekwe nsogbu. You have said... You shall not blame me. Yes, I've heard you. Let's just go, okay? Adukwule! Adukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti. Manne ha. Manna ha. Momo ha. Miku ha. Adukwu ndị Igbo. Nwata mụsara amụsa. Ọma ha sụ bekee. Ọ na-eme ihe ọchị. Adukwu ndị Igbo. Nwata mụsara amụsa. Ọma ha sụ bekee. Ọ na-eme ihe ọchị. Ada Igbo niile. Ọmarịcha nwa. Nwa ma mukwu. Adukwu nsogbu. Adaukwu ndị Igbo niile. Adaukwu Igbo nọ n'ụwa niile. Adaukwu nke ụwa dụwa anyị.
ebe ọbụla ị gara Adaukwu na-akwụ amụwa Adaukwu ahụ na-ewu ewu biko ndị be anyị m si biko ka mkpere unu biko subscribe biko nụ ilecha vidio ga-ekliko pim subscribe click that notification anya dịka bell just mete ya kotu so that mgbe ọbụla anyị drop video gị mara immediately biko nụ subscribe comment like share unu na-support nwanne unu nwanyị eke ife a na-alụ na-aga shilili welele biko nụ subscribe biko subscribe my brother subscribe my sister subscribe ụmụnne m na ụmụnna m subscribe awa Adaukwu na-ekwu subscribe comment ka anyị mara obi unu so that we will know how to serve you better ka anyị na-alụkwa n'ife a na-alụ ka ọ na-aga n'ihu Chukwu gozie unu mmaji kwuru mmaji thank you Adaukwu Adaukwu akwa gị mere ụmụ mmadụ ha na-eti